Akụkọ anyị si na Nimo nweta na-eme ka amata na enwene ọgbakọ nke a kpọrọ town hall meeting n'ebe a nọ ndị dịgasị iche iche wee neba anya n'ihe metụtara ana enwere n'ebe a kpọrọ Ọwa. Queen Anịgbọgụ n'ebe a mere ka amata na ndị eji okwu ha agba izu na ndị dịgasị iche iche nwere ọgbakọ ma ndị nọ na mba ofesi inebanye anya maka ana nakwa ihe metụtara ana enwere na Nimo. Enwere na Civic Center nke dị na Nimo. Ka anyị si na studio anyị weta gị ozi a. Na ịwa ọjị wee bido ọgbakọ ahụ nke otu jikọrọ obodo Nimo chịkọbara, onye wara ọjị na mmemme ahụ bụ igwe obodo ahụ bụ Maximus Oliobi. N'okwu mmepe ya, Igwe Oliobi kọwara na onye ọbụla bụ onye Nimo na-enwe mmasị gbasara obodo ahụ n'obi, wee gwakwa ndị niile bịara ọgbakọ ahụ ka ha tụnye ọnụ n'okwu nke ga-ebute ọganiru obodo ahụ. N'okwu ya, onye jikwa n'ọkwa President General nke obodo Nimo bụ Chief Kenenna Okafọ Mabu kwuru na ebumnuche ha ji wee chịkọta ọgbakọ ahụ bụ ka ndị obodo ahụ dịka ụmụnne takọọ isi ọnụ wee hụ na n'obodo ahụ na-aga n'iru. Ọ dụkwara ndị mmadụ ọdụ ka ha gbaa mbọ na-abịa nzukọ ọbụla nke a kpọrọ n'obodo ka ha wee nwee ike wee tụnye oke ha maka ọdịmma obodo ha, wee yọkwa ka ha hapụ tigbuo zogbue, ka ha wee kwara ụzọ udo wee chọba ihe niile na-ebute ọgbaghara n'obodo ahụ. Onye onowu obodo ahụ bụ ọkaikpe nke nagoro ezumike nka bụ Godwin Ọnọniba kọwara ihe gbasara ala Ọwa nke o kwuru na obodo Nimo bụ ihe a nụtara n'ọgụ n'afọ 1936. O kwukwara na otu ahụ a na-akpọ Nimo Town Development Union bụ otu kachasị n'obodo Nimo, nke na ihe ọbụla ha kwuru bụ ihe onye ọbụla bụ onye Nimo ga-eme, wee kenekwa ndị chịkọtara ọgbakọ ahụ. Mgbe ọ na-ekwu okwu gbasara ala Ọwa, ihe gbasara ya, onye jibu ọkwa Attorney General na kọmishọna na-ahụ maka ezi ikpe na Anambra Steeti bụ Maazị Peter Afụba SAN kọwara ihe gbasara ala Ọwa ahụ na otu esi were ya, wee kwu na ọlile ha na-ele ana ahụ bụ ka ọ wee dịrị obodo Nimo mma. N'agbanyeghị, otu onye nke nwebugoro ọkwa ọchịchị n'obodo ahụ bụ Dọkịta Valentine Oliobi, nke kwukwara na ọ na-ekwuchitere ọtụtụ ndị Nimo ọnụ ha, gwara ndị Nimo Town Development Union ka ha kwụsị ile ana ahụ, wee kwuo ha kwesịrị iso usoro ihe obodo ahụ kwenyere nke mere n'afọ 2008 gbasara ile ala ọbụla n'obodo Nimo. Ọ gbagwojuru ihu n'ụdị esi wee rego ala Ọwa, nke o kwuru na ọtụtụ ndị na-akọ ọrụ ebe ahụ enetọrọ ha anya otu o si wee kwesị dịka ndị a nara ana ha. Queen Anịgbọgụ, akụkọ ụwa ABS.